Very happy to come to our stand. The original ladies who have opened up a branch of Ibara Welfare Union in a very beautiful way. I am very happy to welcome and greet the president of Every Ladies Port Harcourt branch, Chief Mrs. Abigail Carlo, an indefatigable leader, a strong woman, a caring woman, and all the other beautiful ladies in Every Ladies IWU Port Harcourt branch. Hospitality staff, we are known for hospitality. Wow. We have so many things here. We have Zobo, we have Tiger Nuts, we have Grand Nuts, we even have water if you want to wash your camera very well. We have liquid water. Oh yeah, that's no one now. The original product. So, Every Ladies. Oh yeah, one day. Congratulations. Thank you very much. What is the feeling like today? Sheer unadulterated happiness. Once again, congratulations on your Iwatoma. Thank you. Can you tell us the essence of this celebration? Yes, it is a culmination of over the years. A recognition of all the hard work one has done. An achievement status. And it is very heartwarming to be alive, to meet and join such a Okay, and to you and all your colleagues who offered 1 year extra service, no thanks to COVID, what do you have to say to the rest of your team? We have always been a unique message. We have always been a special. So the Lord saw fit to ensure that in our own time something unique was done. Give us an extra year, and we culminated and had 40 years instead of 39. And that's quite good. Sure. Makes us unique. I understand this is part 2, part 1. What are we expecting at the part 2 at the reception? Well,
part 2 is we will complete our dancing, our happiness, our prayers, our thanksgiving to the Lord. That's part 2. Very important. Looking forward to that part 2. Congratulations once again, Your Excellency. Thank you. God bless you, man. God bless you too. I'm here. Ifobi, Ofi Igbo na demumma. An ma kwadi ebe ọ bụ na mụ a onye isi ndị Igbo n'ụwa na diaspora niile. So, nzi ka m bịakwa ebe a ka m mụta ka ndị Igbo si eme. Mgbe furu ifunu me amaka na obodo na amaka, ife omume na amaka. Ife niile na-eme dị mma ịkwado omenala Igbo dị mkpa rinne. Onye m. Ndewo sir. Unu na-eme ọfụma. Yes sir. Ndewo. Ochimu gozielu munne Olisa Chukwu gozielu munne mụrụ Okike kelu ụwa gozielu munne mụrụ Mbiali n'olu eni gozielu ewu chinwe Ewu mee ewu chukwu ewu chinwe Obodo egwelugo na mụ na chi m si je Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewuche wepụwa m ụmụ obili Igbo na-etizi egwu ike obodo ekwelugo akụ nwa afọ nọ m na-ebeli nji nwe ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu mehie ụmụ obili Igbo na-etizi egwu ike ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi ewu mehe nna m ewu na-ewe Chukwu gozielu m ndị nne Chukwu gozielu m mama o Chukwu okike kelu ụwa gozielu m ndị nne maka n'ibe nne na-alụ n'uwe like ewu na-ewe o nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ ewu mee ewu chukwu ife nne na-alụ n'uwe like isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ agụ ụgbụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa kuku ọkwa nne ka a ga-akpụ nwa sabụ ụgba ọkwa nne ka a ga-akpụ polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ nwa nwụrụ anwụ ọkwa nne ga-ebe akwa ewuche na kedu ifeọma ị ga-emelụ nne mụrụ na kedu ifeọma ị ga-emelụ mama nne m wee na kedu ifeọma ị ga-emelele nne m gwanụ m ifeọma ị ga-emelụ mama ya onye buru gị n'afọ ime ifela ka ọnwụ ide naanị nwa ga-etu esi amụ nwa nchi m gozielu m nne m Olisa Chukwu gozielu m ndị nne egwu m na-etila ala egwu m okoko obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenuchi ọ na-ekwenuchi mgbe
bịala ijọkwa egwu ka anyị ji eje ewu mmehie ehihie obodo ekwelugo ịgba m ekwelugo nwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi nwe ọkwa ndị nne ka anyị na-ekwu okwu ewu mmehie ehihie obodo ekwelugo ịgba m ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi nwe mbịala ka mụ na-akpọ gị nne m uwe nne m nke ka m na-ekwuo nne m uwe ife nne na-alụ n'owelike ịmakwa n'ife nne na-alụ n'owelike ndị nna ọkwụnụ ka m na-ekwuo ndị nne akwa ndị nne na-emelụ m alụ alịlị ndị nne na-emelụ m alụ ewuchi ewu mee ewuchi m chukwu eyi ọnwelụ nne biko leta nne gị ọnwelụ nne biko leta mama ọnwelụ nne biko mete nne gị mma ọnwelụ nne biko kpọlụta nne gị ọnwelụ ife biko gosive nne gị maka n'ife nne na-alụ n'owelike ọsọkwe ya nne gị bụla amụsụ ọsọkwe ya nne gị bụlụ na-agwụna ọsọkwe ya nne gị bụlụ onye oli ọsọkwe ya nne gị bụlụ ngwụlọ ehihie ọsọkwe ya nne gị bụla ajọ ibe ọ masịrị Chukwu o wee mee nye nne gị ọ masịrị Chukwu o wee mee nye nne mụrụ gị nne bụ nne ewu mee ewu chi m chukwue kwanụ m ife m ga-emelụ nne mụrụ gị ọ nwelụ nne biko leta nne gị maka na nne dị ụtọ ewu mee ewu chi m wee chukwue na ndị na-enwelọ nne na-ebe ewu chi m wee ụwa ewu mee ewu chi m ịma n'ife nne na-alụ n'owelike na-anụgo alịlị ndị nne na-emelụ malụ ewuche alịlị ndị nne na-emelụ malụ ewuche onye fụlụ ndị nne feliri onye fụlụ ndị nne kụghalịba aka ewuche onye fụlụ ndị nne jidebeliri onye fụlụ ndị nne kụvalụva aka ewuche egwu m metila ala ju egwu m okoko na bụrụ achịma agọziwo m uwe obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi uwe ọla bịala iyọkwa egwu ka anyị ji eli oyi ewu mmehie ehihie obodo ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi